dị ka hapụ ya ka mmiri maa ya hapụ ụlọ ahụ ka mmiri maa ya nke ọma ego ji okwu onye jide ego ihe ya na-adị ike ozugbo tim you know a na-arụ ụlọ tupu ị na-aghọta ihe na-eme ndị lintel awụwala tupu ị na-aghọta ihe na-eme ndị na-akụ osisi akọwala tupu ị na-aghọta ihe na-eme ndị na-agba penti agbawala tupu ị na-aghọta ihe na-eme tenantị akwajuole maka na ego amaka ọ na-enyekwanụ confidence ego bụ mmadụ nkọ nwanne onwenye osisi na-ara ya ahụ na mgbotu mere chiforo ala onye ukwu na onye nta oke n'ọhịa mgbere n'ụzọ gịnị ka a na-achọ ego mma nwoke ịma asị nwatakịrị ga-akpata ego okenye agagbu onwe ya n'ozi na-aghọta ego dị mkpa onye jide ya a na-etu ya aha honorable sir boss power chief brikpo onye isi Sean power three goza for chief goza maka na o ji ego a na-etiere onye ogbenye goza gịnị ka ị na-egoza ọ dị ego Tọndụ Igbo mụrụ nze mama ọzọ kedu ka o si aga kedu ka ekesi anya mmiri ka ọ bụ aṅụ n'ogbe gị eji m n'aka na Chineke na-emere onwe ya aha na ya bụ ihe ahụ ị na-eme dị mma na ya bụ ọrụ ahụ ị na-arụ na ya bụ ụgbọala ahụ ị na-anya na ya bụ ahịa ahụ ị na-ere ọkwa onwe ya onye ị na-awọgbukwala mmadụ ime eji m ekwu ya ọtụtụ ugboro na ihe ọbụla akpọtara n'agụgụ ite na o ji aga n'agụgụ ọnụ wem nke ọbụla ị na-eme ya dokwa gị anya maka na mkpụrụ ọbụla onye kọrọ ka ọ ga-aghọrọ ihe onye tọrọ n'ahịa ka a ga-azụtara ya ọ bụ otu a ka anyị si anabata ụnụ n'ihe omume anyị bụ aka aja nke ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri bụ ihe omume ahụ anyị na-anọ na-agwa gị na ị na-arụ ya ị gaghị eri na ịrụọ gị irie maka na ọ bụ aka aja bụ ya witere ọnụ mmanụ ụkwụ nọrọ ọkpọrọ agụrụ egbu ọnụ gbuo afọ pịam ya bụrụ na ị ga-echeta anyị gbara gị ya agba na o nwere ala ka o si kwa elekere 5 nke mgbede a na anyị ga-awụcha maka ya bụ ihe omume lee elekere gị lezie ya nke ọma ị ga-ahụ na o jirila nkeji 10 gata elekere 5 nke mgbede a n'ihi ya anyị awụchala uche bọbọ na nwaada klakla onye eze mkpọga nwaanyị ji akpanyere ya ọkụ n'ahụ kelee ọha na eze uche ọ gịnị biko ama m ihe ọzọ m ga-eme gị mana ka m kpechagodo ekele kpee ekele ugbu a ndị mmadụ si eji m akpapụ gị iwe ị na-ejikarị iwe ekpe ekele chere akụ ịhụ na ya ọwụ na-achị kedu ka m si kpapụ gị iwe kedu ka m si kpapụ gị iwe na mgbede a gị chefuo na gị nwa ga-eji aka gị create your own happiness chemekwe ekele uche kwee ekele ememe ya nnọọ ka ọ ka eji gị aka n'ọnụ o nwere ka m si pichie gị aka n'ọnụ lee ekele kpee the floor is yours Igbo ndị ọma mgbede ọma na ole ka unu mere na nonsense and ingredients eji m aka nọ n'ọfụma asị m ụbọchị taa amarụ nọ ma mgbede amarụ nọ ma ndị Igbo nọ kedu ihe mere Clara ị nọrọ otu a uche kedu ihe ude agba ọsọ na ndụ gị ka ihe mere na mgbe ọla gị akpọrọ m n'ọnụ uche eriri m ji gị eriri m ede gị ịrọrọ m na nrọ what is your problem ebe m nọ Clara ị nwere ka isi nụ Clara n'ọnụ m na mgbede ikpọbe m aha o nwere ka isi nụ Clara n'ọnụ m na mgbede gị na-awọrọ akpọrọ m gị aha uche ị nụrụ mgbe ha gwara gị kwụsị dị na-enye m nsogbu na enough is enough ị na-achọ onye gị na ya ga-ese okwu zekwere m adị m gentle uche atụbirizile m adị m gentle onye dị gentle mụ nwa wụ gentle jack ka m wụ dove ka m wụ ị na-achọ onye gị na ya ga-ese okwu gị dịara many ugu sellers ọtụtụ ndị na-ere ogo ndị obi na-agba nwere ndị obi na-agba cham na-ere ahịa na-anaghị agara go and meet them uche atụbirizila m zekwara m a gị nọrọ otu a ude agba ọsọ na ndụ gị hapụkwa m aka atụbirizila m ịnọkwanụ mgbe gị tụbiri gị masị ifu ka ịwụzi ihe gị bịa play ye the innocent card kedu ihe na-eri gị nri n'ahụ ọ gị maka m ga-ajụta ihe ahụ uche ọ dị ego ka ọ dị na mgbede a
mụ na nwaanyị anọ m n'akụkụ nsogbu adị. mụ na ihe ga-abịa nnọọ jikọta aka ka igurube nyọra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o nwee ike gbara gị ọfọfọ ma ọ bụrụ ma ọ ga-ekwewo ya mere nwanne gị ahụ ikwu gị ahụghị gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Godwin Ọnụọha mma gara mma ya zuziri nke ọma baba nkịtị na onwe ya ji asị gị aṅụ na mgba maka na nke bụ nkwọ na-abịa na mgbede a o nwere nnọọ isiokwu anyị ga-eleba gị n'anya gee ntị ya bụrụ na o nwere onye na-amụ ọrụ n'okpuru gị gbalie redio elu gbalie redio elu na mgbede a maka na ọ ga-aka erite gị n'uru ọzọ dị ka ibe ya ya bụrụ na ị na-amụ ọrụ o nwere ka isi amụ ọrụ n'okpuru mmadụ ị na-eme IT ma ọ bụ ị na-amụ aka ọrụ n'okpuru mmadụ ka esi akwa akpa o ka esi arụ weluda o ka esi arụ ụgbọala o ka esi arụ ọgba tum tum o ka esi arụ igwe na-enye ọkụ jenareto o ihe ọbụla ị na-amụ n'okpuru mmadụ gbalie redio elu ihe omume nke mgbede kwesịrị ịbụ nke a ga-akọrọ gị gịnị n'akụkọ mana asị mgbugbu ọbụla a ga-atọ atọ na ịtụ ya mbọ ụsa ka ọ bụ tupu anyị eluba ya bụ isiokwu anyị chọrọ iji ohere a mee ka ị mara na anyị nọ live na Facebook gaa na Facebook gaa kiriwe anyị iruo Facebook chọwa Eko FM 100.7 na Eko FM 100.7 ma ọ bụ gị dee naanị Eko FM ISIOKWU FM kliki ịkpam kiriwe anyị live ebe ahụ na mgbede a anyị ga-eleba ya anya bụ ihe ndị a tụrụ anya n'aka onye na-amụ ọrụ n'okpuru mmadụ ihe ndị a tụrụ anya n'aka onye na-amụ ọrụ n'okpuru mmadụ ịma abịa n'ala Igbo azụmahịa bụ otu ihe eji wee mara ndị Igbo trade ọkacha steeti Anambra na Abịa ndị a na-eje ịzụ ahịa kpọrọ ihe ị nụtụla maka Ọnịcha ịma mgbe anyị dị na nwata ihe anyị ji mara Ọnịcha bụ ebe mmadụ ga-aga mụọ ọrụ o nwere ala ka esi kpaa aha ahụ Ọnịcha ma ọ bụ akpa aha ahụ Aba ihe ga-agbanye gị n'uche abụrụ trade azụmahịa ọ bụ ihe eji mara gịnị ndị Igbo hapụkwa ụwa nke ugbu a ọtụtụ ndị ọrụ bekee na-enye ha nri ọtụtụ ndị jakpa bụ ihe na-enye ha nri mana mgbe elu bụ ala ọsa trade ka eji mee gịnị mara ndị Igbo ya na ọrụ ugbo ya bụ ụzọ ihe abụọ kpọrọ aha eji wee mara ha si akpata ego mgbe ahụ kwanụ a na-enwe ihe a na-akpọ ịgba bọị ya wee igbo ife mmadụ ịsa avụ mmadụ o nwere ndị na-efe mmadụ ihe dị ka afọ 7 nwee ndị na-efe afọ 8 o nwechara ndị na-efe afọ 10 nwekwa ndị na-efe afọ 5 dependent agreement gị na onye ahụ mere gịnị nwere ịnọcha n'aka ya fee ya ifete ya ịnọzuo afọ ole gị na ya kwuru mgbe ị ga-akpara mgbomgbo na mgbomgbo gị lawa ya eduo gị ya ewepụta nnukwu ego mee gịnị duo gị gọziekwanụ gị gị nwee ike baara onwe gị gịnị uru ama mme na aghọta mana o nwere sacrifices o nwere aja onye na-efe mmadụ onye nọ under somebody onye na-eme IT onye na-amụ ọrụ kwesịrị inwe ma ị na-enwe ya agba ndị a politiks ndị a anyị gaje ịrụtụ aka na mgbede a nwanne ị gaghị abụ ọga ọ ga-ara gị ahụ ime gịnị ebe ọga nke gị ama m na aghọta ebe anyị na-aga ọ ga-ara gị nwa ahụ ime gịnị ebe ọga nke gị uche ịma na Igbo mụrụ m tụlere si onye fee eze eru ya aka ama m na aghọta there are many politics anyị gụwa ya ebe a chi ga-ejikwa chi ga-eme gịnị chi ga-abụ nke mbụ wee bụrụ ị ga-abụ onye nwere obi umeala ị ga-adị humble ọ bụghị onye na-eme mpompo ọ bụghị onye mpako o nwere ndị na-amụ ọrụ pride ha ka nke ọga ha uche lekwa otu ngụ ha lekwa otu edowere aka pride ha ka nke gịnị ọga ha inweta ha mgbe ụfọdụ ịhụ ha hụ ọga ha ị gaghị ama ihe dị iche ha ebe ha nwa nọ n'ebe ọga ha dị look at you mekwara na-eji isi ibido mpako bido ọdịda esochie ya azụ ozugbo nje onye bịara ịmụ ọrụ ịbịawa ọrụ gị bịa 12 ọ gaghị tụọ gị atụgharịa ọ gaghị tụọ gị ime gịnị gị tụgharịa
ka esi anọdụ ala ịmaghị ịnọrọ gị tụgba ụkwụ ọ gaghị na-ele gị sị ama ma ọ gị mụgo ọrụ n'aka ma onye nwa mụgazi gị ọrụ n'aka nwa ga-asa akimo nka m kpọtara ga-amụ ọrụ n'aka m lekpa ka ọ ga-asa akị m ị ga-anọ n'ihu ọga gị na-akpọ milion n'ihu ọga gị sị ka a na-ekwule ka a na-akala gị na ya esiwe agụgọ gị sị hụrụ fon na njin aka azụrụ m ya 10 million ebubele ọ gaghị ele gị si lukato ọ gaghị asị ọkpọ onye ka ya legodi onye bịara ịma ọrụ n'aka m onye nke a na-eyuzu ekwentị 3 million ama m na weta ebe anyị na-aga ọ bụrụgodi arị na nne na nna gị ji ego ebe ọ bụ na ị na-amụ ọrụ n'okpuru mmadụ abịala bụ isi oyi ya eme n'ihe ị ga-eme ọga gị gịnị intimidate ama m na-agwata ebe anyị na-aga eshi oyila off if possible mara ụdịrị akpa ị ga-asụ aga ya bụ gịnị ọrụ melo maka na o nwere ka ị ga-esi o nwere oge ị ga-ebuga onwe gị o nwere ihe ọga gị na-aga etichi gị ọ ga-adị na-ahụta gị dịka gị nwaka ya ọ ga-adị na-ahụta gị dịka gị nwa mere gịnị gị nwaka ya imagine onye gaje ịmụ ka esi arụ mekanik na-agba oke ụgbọala ị gaje ịmụ ka esi arụ mekanik mana ị na-agba oke ụgbọala ọ wee ịnyara ya otu anya bata ọ gaghị ha ele gị ndị na-akụziri gị sị isi onye nwa bọyị gị na-aghọta n'ihi ya ị ga-ewetu onwe gị ala mee gịnị dị humble onye daruo ala ya eme gịnị ya erie nka na-aghọta ya bụ ihe nganga buru ụzọ ọdịda esochie ya azụ ị ga-enwe obi umeala gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma ọzọ dịka ibe ya uche dịka onye na-amụ ọrụ ịnọ n'okpuru mmadụ ị ga-asọpụrụ onye nọ n'okpuru ya onye fee eze uri ya aka nsọpụrụ ha na-ekwukwanụ ahụ na ihu ya gị dudufe ị ga na-ekele ya ekele ruru ya ịnọ n'okpuru ya na-enye ugwu ruru ya maka na ịsa avụchakwa ya echi ndị ọzọ ga-abịakwa saa mmadụ ga-asa avụ na gị onye fee eze uri ya aka abịala dowe onwe gị otu uche enwe ndị na-asa avụ mmadụ ha bụ ikwere onye ha nọ n'okpuru ya ekele nkịta ndị gadị uche fri ekele ya dị ka a ga-arị ozi ga-aga oge ekele ịkpa ha aka n'ọnụ ihe ị ga-anụ abụrụ ọ bụ maka na abịara mgbe ịmụ ọrụ n'aka gị ọ bụ maka na abịara mgbe ịmụ ọrụ n'aka gị ịmaka onye mbọ I blame my parents I blame my parents ọ bụ maka na abịara m ịmụ ọrụ n'aka gị mere iji awa anya ekele ị ga-ekele ya mana ị nọ n'okpuru ya o nweghị ebe nsọpụrụ na-agaghị edu gị aga nsọpụrụ ga-emepere gị ụzọ nsọpụrụ ga-eme ka mmadụ niile mee gịnị hụ gị n'anya na-aghọta onwe gị ala mana ịbịa na-ahụta onwe gị dịka eze onye agbala m ịmachi ihe niile ị naghị eme misteki n'ụwa mmadụ kọreti gị gị ikpere aja ụkwụ ya ozugbo mmadụ na-akọreti gị ihe ọjọọ onye ahụ mere gị bụ na ọ kọretịrị gị mmadụ anaghị akọreti gị n'ụwa ịdịcha kọret 100% right o nwere ala ka mmadụ si mepee ọnụ kọreti gị obi agba gị njọ gị chọwa ihe ị ga-ekwu iji difendi ya gị chọwa ihe ị ga-eme iji cover up ikpe aja dọkịta ikpe ama ka iwu ikpe anaghị ama gị naghị eme mistake perfect impeccable spotless ọ dịlanụ mma onye gaje ịmụ ọrụ uche onye na-amụ ọrụ mana ọ na-ele ọga ya anya n'isi onye gaje ị gara ịmụ ọrụ ị chọghị ka akọreti gị gị pik ofense ekwute okwu n'ime ebe a imete ihe ya obi agba gị njọ abara gị mba obi agba gị njọ kedụkwana ihe mere iji gawa ịmụ ọrụ kedụkwana ihe mere iji gawa ịmụ ahịa ahụ ị maghị na onweghị ụdịrị okwu ya na-agaghị agbafọ gị ọwụ onye nwere ndidi na-ata ọkpụkpụ siri ike na-aghọta ebe anyị na-aga ike ulodo a na-enweghị ihe ọgaga ahụ na-aga akụziri gị enwere ihe ndị enwere sikrisi na n'ịmụ ọrụ ịma ihe niile nwere sikrisi nọ na ya ka anyị laghachi ịma nke nọmba 1 ahụ dị oke mkpa
very important. ihe mere ịdị humble ji wee dị oke mkpa wee bụrụ iwetuo onwe gị ala dị accessible. O nwere ihe nwe mmadụ ịdị accessible. Ihe ọbụla ị na-eme n'ụwa ebikwala ndụ ga-eme ka ndị mmadụ hapụ na-agbara gị ọsọ. O nwere ụdịrị ndụ ị ga-ebi ị gaghị adị accessible. Ama m na-agwata ị nwere ike iche na ndụ ị na-ebi all standard all level ka ị na-ekip asị m ga-ekip la level mana o nwere ụdịrị ndụ ị ga-ebi gị ji ya na-achụke ndị mmadụ. Your destiny helpers uche gị chụke your destiny helpers. O nwere secret ọga gị nwere ike ịkụziere gị mana n'ihi ụdịrị ndụ ị na-ebi ya sị mba iji wee maa atụ ị naghị ajụ ajụjụ ihe ị na-amaghị mpako enweghị ike ikwe ka ị jụọ gịnị ajụjụ. Kedu ka ị ga-esi amụta ya? Kedu ka ọga gị ga-esi akụziere gị? uche agwa ya ị maghị ihe ahụ ịnọkwa ebe ahụ eme ya mee ya ọtụtụ ugboro ị ghọtaghị ya mana your pride a ga-ekwe gị jụọ sị ọga o ị mere aghọtaghị m ya biko kedu ka unu si mee ihe a gị wetu onwe gị ala. Akwụkwọ nsọ si onye na-ewetu onwe ya ala ka a na-ebuli elu mana onye na-ebuli onwe ya elu ka a na-eme gịnị ka a na-ebutu. Be humble for once. Nne na nna gị ji ego be humble. Ị makwara mma karịa ndị ọzọ be humble. Bring yourself down. Nke a mekwara nke a na-eme gị be humble. Chineke ị tọpụrụ etọpụ ndị ọzọ sụrụ ntịchi be humble. As you tall pasam, you short pasam. Ị ka ya ebe a. Ị ga-ewetu onwe gị ala. Ma ị na-ịhụrụ politics ndị anyị na-arụtụ aka ma ị na-akpaghị ya don't bother yourself ịga ịmụ ọrụ. O nwere ọtụtụ ndị na-ege anyị ntị na mgbede a. Ị gaala ịmụ ahịa ọwa ọkụhụ. Ị gaala ịmụ nka ọwa ọkụhụ. Ị gaala ịmụ nka ọwa ọkụhụ. Agba mbụ ọkụọ n'ogbe agba abụọ ọkụọ n'ogbe agba atọ ọkụọ n'ogbe ekwesịrị ọwa ogbe ka a pịara akọ. Kedu ihe na-eme gị? Mana n'uche nke gị o ịdịcha right. Ị naghị ajụ onwe gị sị what is wrong? Uche, there is something wrong somewhere. Until you correct that error. Gị hụ na ị bido gawa n'ihu mewe ọfụma. Ma ọ ị ga na revolve, ịta ya na-agba gburugburu. Ị ma Clara o nweghị ihe na-egbu mmadụ n'ụwa o nweghị ihe na-ala mmadụ n'iyi n'ụwa karịa onye wu Mr. Right. O nwere ndị wu Mr. Right. Adị ha ka nkụ. O nwere ndị wu gịnị Mr. Right. Ha dịcha correct n'ihe niile ha mere. Ha enweghị ike ime ihe ọjọọ gị sa iyi mere ogene ha ekwete na ha eme na gịnị ihe ọjọọ. Sorry anaghị apụ ha n'ọnụ. Sorry anaghị eme gịnị apụ ha n'ọnụ. Na-agwọta ebe anyị na-aga ha nọrọgodi n'ihu gị duba ahịrị dum ịjụ ha sị ka ị mekwara n'otu a ha sị gịnị mere iji lee m anya ọwa anya ahụ ilere mere ahụrụ jiri pụ. They will always find one excuse. O mekwara ụmụaka na-akpa agwa dị otu a n'ebe nne na nna ha dị. Hapụkwa ya sọwa agwa ụmụaka hapụ ya. O nweghị ihe nne na nna gị ga-ekwu gị ikpete na imejọrọ gị ikpete na imeghele mgbe ọbụla ị dịchakọrọ ọ bụ otu a ka ị ga-esi aba uru. Ọ bụ otu a ka ị ga-esi aba uru. Junior gịnị mere ị na-asa ya akwa? Ka nke a mekwara. Ihe emego njagba. Ka nke a mekwara. Ọkụ dị. Ọkụ dị. Just even the reaction to get shazagi the ajụjụ. Whether the bright. Whether the bright. Ama m na-aghọta. Always right. Ọ na-enye nsogbu. Ọbụla dị na alụmdi na nwunye ọ na-enye nsogbu. The wife na-adịkarị correct. The husband na-adịkarị correct. Ime kata gị si oh sorry honey I'm sorry. Biko amaghị m amameyi no. Ọ dị ego. Nchịkọta okwu wee bụrụ ma ị na-enweghị obi umeala ma ị na-anaghị asọpụrụ mmadụ ị gaghị amụta nwe ọrụ n'aka ya. Na-aghọta ịmụ ọrụ a na-ekwu okwu yi ma a na-ekwu ịmụ ọrụ ụfọdụ ndị na-eche na ọwa ụmụaka naanị na-amụ ọrụ okenye na-amụ ọrụ. Ihe ị na-amaghị you must learn. You must learn. Na-aghọta ebe anyị na-aga ihe ị na-amaghị ga-aga n'ihu na-emebọ gị. Ọ ga-aga n'ihu na-emebọ gị tutu ruo mgbe ị ga-eweta onwe gị ala. Iwetara onwe gị ala ma egene mụọ ya.
onwe onye na-anaghị amụ ihe onye mụ ihe na-amụ ihe amụ enwekwana onye dị perfect. onwe onye dị perfect echele na mmadụ just rụpụta kpim all of a sudden ọsọkwa gị mekakpa aha gị wụrụ talent A ga-enwerịrị ọ dị nnọọ ka otu a Messi dị ịhụ ị ga-ama na o nwere talent ịgba bọọlụ Messi ha n'ime training Okay. Ka a mara ha afa. Messi ha n'ime training Okay. megbuokwa onwe gị na talent wu mmiri ebe ị dị Gba onwe gị nkịtị. ma ị na-emeghị training ma ị na-amụghị ya amụmụzie ya ọfụma nwanne onweghị ebe ị na-aga na ghọta ọzọ dị ka ibe ya wee bụrụ onye na-amụ ọrụ n'okpuru mmadụ ị ga-abụ onye ga-eji ọrụ ahụ ị na-amụ jikpọrọ ihe ị ga-adị determined ị ga-adị committed ị ga-adị serious very serious o Focus. ị ga-adịkwa focused ị ga-enwe nlekwasị anya n'ihe ahụ ị na-eme don't be distracted Chuchi hụrụ ebe ahụ na ọ dị oke mkpa maka na uche lee m agwa gị abịa ebe a na-amụ ọrụ enwere ndị bịara distract ndị ọzọ okay enwere ndị ha bịara mishọn ha ibe ile ndị ọzọ abịa ọwa ọrụ ahụ ka a kwuru bịa mana ka ị nwee ịmasị ihe a aka ịhụrụ ọrụ a ị bịara ịmụ ya mụọ ya ba ya na ya fingertips nna don't be distracted be focused. gị nwee nlekwasị anya let me tell you something a determined soul enweghị ihe ga-akwụsị ya n'ụwa the sky akwụchakwala your limit Okay. ime ihe mere na akwụkwọ nsọ ichetala n'oge Tower of Babel ndị asị ha ga-arụkọta ụlọ nrụjuo ya n'eluigwe Okay. even Chineke na onwe ya confirmụrụ na ị hụrụ ndị a n'ọgba ha nkịtị ee ndị a chọrọ ibi chutu ya n'elu ụdịrị determined ha dị ụdịrị committed ha dị ụdịrị serious ha dị ụdịrị focused ha dị ọha ha ga-eme data na achieve ruo ebe ahụ kwatuo ya chutuo ya chịwazie eze ịhụna ka o si adị na Naịjirịa ebe ma ya fọdụ ebe Chineke mere ala ahụ ndị a rụrụ ụlọ agaruo eluigwe nwekwe speed ndị a ji na-abịatado Chineke lekwe ihe ka ọgịnị onweghị ihe ọbụla mmadụ ị chọrọ ime n'ụwa ị na-agaghị emenwu ma ị dị determined yes ọ ga-eteke gị time otu a ka ọ dị mana ị ga-emerịrị ya gịnị achieve kedu ka ị ga-esikwa na-adị determined kedu ka ị ga-esi enwe nlekwasị anya dị focused Okay. ihe ọbụla bụ ụmụ nwaanyị ị ga-ewezuga ya n'akụkụ biko mgbara ọnwa ọsọ nwaanyị shekiri ya ga ebe a ọwa ihu ka ọ na-esheki yo ọwa azụ ka ọ na-esheki yo lepụ anya achụcha ego achụwa nwaanyị ama m ị na-agwọta achụta ego achụọ nwaanyị gị lepụ ya anya nwee gịnị nlekwasị anya otu a ka ọ dị dị committed after work ịlaruo n'ụlọ gị continue kwa na revise were ihe ị bịara ịmụ ji kpọrọ ihe onweghị onye ọbụla na-agba first n'ụlọ akwụkwọ ga-asị gị ọsọ naanị akwụkwọ ọ gụrụ n'ụlọ akwụkwọ ka o ji gbaa first ahụ akụzicha n'ụlọ akwụkwọ irukwa ya gị na-agụkwa ị na-amụ ọrụ kedu extra work ị na-arụ n'ụlọ to improve yourself improvement matters ama m ị na-agwọta improvement matters ada ga-awụ ada ise gị ala every time gị na-eme improve uche ị na-emekwa improve ọ gaghị na-ama na onye adị serious ịma abịakwa na ndị bịara ịmụ ọrụ uche ịma just as a matter of time nye ya oge gị hụ ata hụ ọka hụ ka ewuke amaghị ghọtara gịkwa na onye na-eme improve gị hụ ndị ka na-eme improve ga na-eme obi na-atọ ọga ha ụtọ ya na-akụzikwuru ha mmụọ mana ọ gaghị lee gị kemgbe o bidoro ikekwe ọ na-akụziri gị ka esi arụ ọgba tum tum bụ motosaịkụl kemgbe o bidoro ịkụziri gị ka esi arụ njin otu okwu ahụ abịa na since 2023 a ka nọ na-akụziri gị ya uche ọmadị tuzu ka ewuke ịmadị ọsị gị ga-weta 12 gị ga-achọta 17 the man ọ ga-adị happy ebe kwanụ ama nwoke mmadụ okwu mgbe ọbụla ọ ga-adị happy ọ gaghị na-adị happy ọ ga-ama na ịdị dull very dull ịdị dull ihe kwurute ekwuo ya echi ihe kwurute ekwuo ya echi ọ dịlanụ mma ọzọ dịka ibe ya wee bụrụ dịka ị na-amụ ọrụ a ụjọ ime mistake atụkwala gị thank you enwe onye dị above mistake ịma o nwere ihe ọtụtụ ndị mmadụ na-eme o nwere ihe ọtụtụ ndị mmadụ na-eme o nwere ndị ụjọ mistake na-atụ o nwere ndị ụjọ mistake na-atụ iwuru onye ụjọ mistake na-atụ nwe ebe ị gaji kwuo na m gwara gị onye mere mistake standịrị chance imove forward karịa onye na-atara ibedi atọ ị chọrọ ịga forward ụjọ mistake na-atụ gị look at you
ka ị hapụkwa imejọ ya asị na imejọrọ hapụkwa ya ebe ahụ nhapụkwa ime ugbu asị na eme na m ya aha m adịkwa mma na mkpọrọ aha gị agaghịkwa na-adị mma tụlee ịnọcha n'ụwa ala nwanne ya ime mistake akọrịtị ya ụwa anyị nọ n'ime ya ikpuru okwu a ga-akpụ gị n'ọnụ ị na-ekwughị a ga-akpụ gị n'ọnụ ị na-anaghị ekwu okwu ndị mmadụ ga-ekwuchitere gị ihe mma ọ naghị ekwerịkọm otu ị hụrụ ịhụchala ya aka m ka ọ bụ very dull ikwu okwu na-ekwu ihe ọnụ na-agbakwa ya ihe ọnụ na-agbakwa ya chọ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  o nweghị ihe ị ga-eme n'ụwa gị imete ya ụjọ mistake na-atụ gị you are not going anywhere. Be ready to do mistake. Ihe matara most wu gị nwee learn from your mistake. Ọ bụ ihe na-eme ihu ọtụtụ ndị nkụzi egwuregwu bọọlụ coaches ozugbo a na-emeri tim ha ihe ị ga-anụ abụrụ we will improve. You know, we will improve. We will improve on that. Okay. A costly mistake, but we are going to work on that. Gị hụ ha na training ihe agụ mere mgbe ụfọdụ manager ewere vidio ihe mere mgbe ahụ ya egosikwa ndị na-agba bọọlụ si hụrụ ihe mere ebe a ha dịbi na ị na ebe a mark onye a I'm trying to demonstrate something. Biko no follow. Ya bụrụ na ị nọ n'ebe a mark onye a this goal agaghị aga mana ị gara ganye ya 5 yard. Oge mere goal ajiga ozugbo o lere anya hụ na ị dị 5 yard away. Oge mere o ji tinye isi ya ọgụ ahụ gị hụ a defender m ihe asị oke kwesị inye ya ga-apụ a range nyere ya dị too far ọ dị too here ama m na-aghọta ebe anyị that ọ bụ otu ị ga-esi eme gịnị amụta ihe mana o nwere ndị ụjọ ime mistake eme na ha to start awụrụ gịnị problem chọkwa m ihe m ga-eme ugbu a asịkwa na emeela m eji ya chịwa m ọchị ma a na-achọ ị gị ọchị agaghị celebrate gị na ghọta gaa n'ihu nyekwu aka nwaanyị ọma uche ọzọ dị ka ibe ya ọrụ gị ahụ ị na-ebido ọ gaghị mgbe ị na-ebido ọ gwara gị aji m ebido agbapụ ahịa ma ọwa ụlọ ahịa m ụmụ ọrụ m ji abịa ma ọkụ elekere ụtụtụ elekere 9 makwa na elekere 8 nke ụtụtụ uche onye a ga-abịa n'oge ya gara ịbịa bịa ebe 12 p.m. o biliela n'akwa ndina ọ darịrịsịkwana n'aka ya dịdara aka ebe ya dịdara aka ị ga-abụ onye ga na-abịa n'oge uche ime ịbịa n'oge na-eme ini na ịdị serious na ihe ahụ ị chọrọ eme otu ihe Chineke na ekwensu bịara metụ agiri onye dị lezi na ha anaghị arụkọ. Thank you. Akwụkwọ nsọ si mgbe ekwensu makatara Job makata ya mgbe ekwensu makatara Job makata ya akwụkwọ nsọ si ekwensu na-aga to and fro iji wee gwa gị na ọ naghị ezu ike always busy. Ị na-efegodi ekwensu ị gaghị adị lazy, ị ga-adị active, very very active. Ị na-efekwanụ Chineke ị ga-adịkwa active, very very active. No room for laziness. Mba ịhụla we dị lazy. No room for laziness. Anaghị m asị gị arahụ n'ụra mana nwanne o kwesịrị inwe limit. Thank you. Ọ kacha n'oge okoro gị na oge agbọghọbịa gị kwesịrị ịdị na-arahụ ụra ka elefant. Uche o. Kedu. Ịma ihe eji ekwu ihe awụ na oke na-eri ihe onye mụ anya. Uche onye rahụ ụra eburu egbe ya. Eburu egbe ya. Ị ga-amụ anya ka azụ. A young boy o. Naanị nke ụtụtụ otetebeghị. Ị ka nọ n'akwa ndina. Uche mmiri zozi. Ụkwụ kpọrọ anyị ga n'ije enyere ya aka. You know si say dey rain. You know the rain for your area. Ọ dị egwu. Onwe gị ka ị na-eme. Kpọrọ si ya na-eme m na-eme onwe. Onwe gị ka ị na-eme gịnị ka ị na-eme maka na nkụ ọbụla onye kpara n'oge ọkọchị ka ọ ga-anya n'udu mmiri. Akwụkwọ nsọ si anyị ji eṅomiri ndanda. Thank you. Ọ na-eji oge ọkọchị lee ngwa nri ya bukọchaa ya o ruzie n'udu mmiri ya eme gịnị ya chili ọkụ ya lakpuo ya relax ya riwe lakpuo ị gaje ịmụ ọrụ 8 nọhụ de 9 nọhụ de 10 ka ị ga-ebili n'akwa ndina ọkpọtụwa ụkwụ 11 12 ga-egara ka nwaanyị ri ime pụrụ ụkwụ uche aga ka onye epushi gị aka onye a na-akwa aka ga-egara nnọọ mụ na onye ha bịa apụnụkwa azụ ịbịa gị na ekwentị apụnụkwa azụ gị chiri ekwentị mgbe ụfọdụ ị na-ejicha earphone abịa ọ dịlanụ mma ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ga-ekwute
oge na-aga aga nwanne, oge anaghị eche mmadụ na-aghọta ya bụ ihe. Ya bụrụ na ị na-amụ ọrụ n'okpuru mmadụ, ị ga-agbalị na-eme gịnị? Na-abịa n'oge. Ịbịa n'oge dị oke mkpa. O wee bụrụ ya, tụlee eke n'ebe ọ bụ na tupu ọ gaghị na-abịa ọrụ, ibulu ụzọ bịa zasịcha ebe niile, bupụta tools eji arụ ọrụ. Ihe otu ọ na-esi adị, ihe otu kwesịkwara na ịdị. Ọnwụ na ọ gaghị ebughị ụzọ bịa ọrụ, bịa zachasịa. Uche nwere gaa ọtụtụ ebe, ha sị gị ndị ka emu gaghị ọrụ, na ịnwe na-ebu ha ụzọ abịa ọrụ, bịa zachasịa, mechasịa ihe tupu ha abịa garazie. Ọga ahụ ọ ga-enwe mmụọ iti ichi gị? For where? Ọ ga-asịcha hapụ ya gbọrọra korim akwa oge na ha aga akwa enwere agreement. Uche nwere agreement a na-asain, ọnwa ole dị otu, afọ ole dị otu, gị na-aga oge na-aga, gị ga-emegide ihe oge aga, ihe a ya kpọrọ ya sị ọga you don't finish tofi ngalama. Ịma ị nwere ike iche na ị na-eme ọga gị, onwe gị ka ị na-eme, maka na ndị ọga ị hụrụ ka gị ihe ama. Asị aka onye wetara ka eji eme gịnị, ka eji eso ya. Ịbịa late, ọga good afternoon, ya sị welcome, ya gbakwa gị nkịtị, ụbọchị gị ebelatala o, ha ya sị gị nọkwuo 4 hours ọ na-alawa. Ụbọchị ahụ agaala o, ụbọchị ka ihe agaala. Nne na nna gị kpọọ ya n'ekwentị, nwa m na-emekwa ọfụma, sị yes ọ na-agbalị maka na ọ ma na okwu ọ na-anaghị agbalị, gị kporo aja ụkwụ ya, gị bawa. Mana onye ji serious ịbịalite n'oge bụ ụzọ lee ụlọ ahịa ụnụ, zachaa ya, zamasịchaa ya nke ọma, bupụta ngwa ọrụ, ikekwe mewagodi emewe ọrụ ụnụ rụfọrọ yesterday, ga-emalite. Ma ọkwanụ ndị bịara ụzọ bịa chọrọ ọya ọnọgụ na anọ, gị megodi ha attend. Gị mee ha attend. Why joy no go dey your oga heart? The man or the woman bịa kpam, ya marazie na oge jizi time nke akụziri gị ihe. Mgbe ụfọdụ ya na-ele how committed ede, how determined ede. O nwere ike ịhapụ the shop, hapụ ọra gị ya. For some time a na-eme ya eme. Mana kemgbe ị nọ ebe ahụ, o rubeghị n'ogo nke ịhapụ ọra gị shop. Nke mbụ bụ na ị bụ onye ekperima, ọ ghara gị ya shop ị ga-adara anyị ya. Ọzọ dị ka ibe ya wee bụrụ, ọ ghara gị ya, look at you, ndị kọstọma ya ga-agbafucha. Ama m na aghọta, gị jiri ọnụ chụọ ha ike gbọrọ. Ọzọ dị ka ibe ya wee bụrụ, ị ga-abụ onye na-enwe gịnị? Ndidi. Onye na-amụ ọrụ na-enwe ndidi, ọ gaghị adị gị ọkụ. Ụwa siri ike o. Ị na-amụkwala nwa, gwa nwa gị si ebe ọbụla onye ọsọ gbaruru, onye ije ga-eru ya. Ya ejila ike achụ ụwa. Ụkwa ruo oge ya, ọ ga-eme gịnị? Ọ ga-ada. Ụkwa ahụ jụ na ọ gaghị ada, Chineke akwa ya aka ya ada. N'oge nke ya ru, nkata ga-ejide mmiri. Ya bụ na ụwa wụ gradually jee o ji nwanyị anaghị emerụ ahụ. O nwere ndị ọkụ mahere ihu. Kwuo na m gwara gị, o nwere ndị ịchụ ego ọkụ mere gịnị? Mahere ihu. Lee talent, lee akara aka Chineke ji gọzie, lee ogo agụmakwụkwọ onye dị otu ahụ, mana ịchụ ego ọkụ amaheriele ya ihu. Ugbu a eji ole nne gị kọkọrọrọ m, maka na iwere ụtụtụ rie ihe ị kwesịrị iri n'abalị, agụrụ ga-agụ gị ma o ruo n'abalị. Na-aghọta ebe anyị na-aga. Ị bụrụ onye na-amụ ọrụ, ị ga-enwe ndidi, nwee nkwenye n'otu ụbọchị ga-abọ ya bụrụ nke gị nwa. That day ga-abọ, ị ga-enwe shọpụ nke gị, ị ga-abụ ọga nke gị, ị ga-eriju afọ. O nweghị onye na-awụ nwa nga ruo ebighị ebi. Oge dịrị ihe niile. Ị nwere ike dị ka ị na-amụ ya, gị lee ndị kọsmetị gị, maọbụ gị ile ndị gị na ha gụkọrọ akwụkwọ klasịmetị gị ka ha na-agba oke ụgbọala. Gị sị nna mgbe ụfọdụ ha bịa ha drọpụra ọwa ihe a ka ị ga-eme agba ụgbọala. Ọwa ihe ị na-eme. Mana ụfọdụ n'ime ha na-enye gị ụdịrị advice a na-ata anụ, mana ọbara na-agba ha n'eze, ha agaghị ekwe ịgwa gị. Ihe niile na-amụke abụghị ọlaedo. Ibe ndị adan gị hụ aba, dey your lane, concentrate, nwee nlekwasị anya, were ndidi ma egene so ya.
ebe ọ bụ na ihe ị na-eme ikpenyere na ya trọstụrụ ya ọ na-amasị gị obi na-eru gị ala iruo n'ụlọ gị rahụ ụra obi eruo gị ala continue. There must be light at the end of the tunnel. Don't be distracted. Ị hụtụrụ onye ji ihe agba moto, ị hụtụrụ onye ji ihe arụ ụlọ, a na-agwa gị mmụọ gị na-ada mba, gị chefuo na akara aka abụghị otu nne na-amụ mana otu chi anaghị eme gịnị anaghị eke na-aghọta ebe anyị na-aga. Agbaghị ya ụjọ abaa gị ahụ mgbe ụfọdụ gị na-ele ọga gị ndị bekee sọ disdain look na-eletu ya anya lee ihe ọ na-adọghị ejikwa ya eme gịnị na ike ọrụ agwụla m. Gị chefuo na nwa nga na-emecha ka ọga. O nwere ọtụtụ ndị mụrụ ọrụ n'aka mmadụ ugbu a ha maka ọga ha amame na aghọta. Ị ga-enwe ndidi, ị ga-eme gịnị, anwụtụbeghị nwatakịrị nwere ndidi n'ụwa aklara Chineke na-anaghị ebuli elu. Onye jisi gị na gị kuluo dan ibe ndị adan gị hụ aba. Agụtụbeghị nwatakịrị nwere ndidi Chineke na-agaghị ebuli ya elu ma ị na-eme ihe n'aka mkpọmọtọ. Uche ịma na hapụkwa ihe ndidi a na-ekwu okwu ya ọ dịghịkwa mfe o. Ọkwa big sacrifice o. Big one. Ị gakwa agbalị nakwete a lot of things na into it o. Mana ị ga-aka amụ dan ọ dịghịkwa mfe mana ị ga-aka amụ dan. Ndidi anyị na-agwa gị ị na-emekwa ndidi na-achụ àjà iji wee maa atụ. Nwa okorobịa pụtara ikekwe gị isi na ndị ekosi gị nwewa ndidi ị naghị amụ ọrụ o nweghị ihe ị chọrọ ime ị chọghị ịga akwụkwọ ọwụkwa anyị gwara gị si gị nwewa ndidi you will die poor. Amami na-aghọta you will die poor. Mana ị na-achụ àjà ị na-eme ihe ndị ị kwesịrị ime were ndidi so ya you will make it. Ịhụ na ihe dị iche ka ị hapụ ikwu na anyị gwara gị si gị nwewa ndidi gị nọrọ doing nothing. Oge nke fọrọ gị afọrọ gị ji ya kpekọ ụka chee na iru ebe ahụ gụsịara Chineke anya mmiri ya were ihe ndị dọkịnta na-anya n'olu nyanye gị sị ngwa I hereby declare you doctor. Ọ naghị awa ọkụ like that. Echi ewu doctor ị ga-aga akwụkwọ ya na ghọta ya bụ ihe mkpụrụ onye kọrọ ka ọ ga-eme gịnị ka ọ ga-aghọrọ. A journey of 1,000 miles na-ebido na gịnị otu step. Make a move. Nwee ndidi ọ dị oke mkpa. Gaa n'ihu nyekwe aka nwaanyị ọma. Dịka ibe ya o dịka onye na-amụ ọrụ ị ga-enwe mkpachapụ anya. Be careful. Akwụkwọ si gịnị be careful for nothing. Nwee ezigbo mkpachapụ anya. Anụkwala na ọ dị iri ga-echerechi ga na-akpa ịma nwaanyị ọma o. Azụmahịa ahụ m gwara gị na-eji ya mara ndị Igbo ịma na o nwere ndị na-efekata mmadụ ikekwe ihe a chọrọ ife mmadụ bụ afọ 7 efekata feruo ihe dị ka afọ 6. O nwere fu mistake ha ga-eme pịam ya eru no ihe niile aka ahụ niile tara. Amami na-aghọta ihu na-emere ị ga-eji eme gịnị adịkị afọ very careful. Very very careful. Ị ga-abụ onye nwere mkpachapụ anya gaghị adị careless. Biko ị na-amụ ọrụ ibi echi gị tụfuo spana ọga gị ịbịa hụ echi gị tụfuo screwdriver ọ ga-awa ọkụ ọ gaghị oge ji anya ọma ele gị ọ na-akwawuru onwe ya akwawuru onye mmadụ ịkwawuru ọ agaghị eji n'anya ọma ele gị. Ọzọ dịka ibe ya wee bụrụ ị na-amụ ahịa n'aka mmadụ azụchala ihe niile gị calculate rubbish gawa everyday ego fu gị ahịa 5,000 gị calculate 35 ahịa na short ọ gaghị bịa ji calculate ahịa lee 5,000 wali ihe calculate 3,000 ọ 35 ihe aja adakpọ no shop nụ ọ ga-awa ọkọ ebe kwanụ. O nwere ụdịrị mistake ị ga-eme gele ihe niile laluo gile ihe niile trust ọ gaghị nwere ebe ede laa ya n'iyi. Ọ bụ ihe mere ị ga-eji nwee mkpachapụ anya pay ya attention iji wee maa atụ ụnụ igbechiwe shop gị igbechizima ya ọfụma make ya sure na ịgba okene uche imekọ ihe rọrọ ịma na ịgbachi ihe the first one pịam gị fela aka egbe ozugbo ị na-ala ndị ohi abịa kpokọrọ ihe niile akụkọ na ndị ohi kụwara mana amaghị na ọ carelessness gị mere igbechi hụ ya. ịma ihe ọwụla ị na-eme uche anya kwesịrị iru gị ala
maka na anya ruo oge ala ọ ga-amụta ọtụtụ ihe ekwere na ọtụtụ ihe kwesịrị ịkafu gị ime gị gaa dị ihe a merie mana anya ruo oge gị si mba ka awụdị ya ka ewu otu kwesịrị ya ma ị ghọtara ọtụtụ n'ime ụmụ ike na ụdị anọ maọbụ atọ maọbụ abụọ mana n'ime ụlọ abụọ anya ruo gị nwe ala ị ga-amụta ọtụtụ ihe inwe mkpachapụ anya ị ga-amụta ọtụtụ ihe kedu ka ị ga-esi enwe mkpachapụ anya ị ga-ahapụgodi ekwentị small live ke n'ekwentị hapụ ke n'ekwentị small ọ dị mkpa ọ bịa n'ọrụ n'ụtụtụ ọ ga-apịga ekwentị mgbe ọ ga-ala anaghị m asị ekwentị adịghị mkpa ekwentị dị mkpa mana ihe niile nwere gịnị o nwere oge ịbịa ọrụ gị hapụ ke n'ekwentị mgbe ụfọdụ ya bụrụ na ekwentị ukwu ya ga-etinye gị n'ọnwụnwa dosa ya n'ụlọ were nke obere fonu ringi gị zaa ya mgbe ị laruru ụlọ gị pịwa amami na awata ọ ga-enyere gị aka kọnsentreti maka na ilewechi ihe dị n'ekwentị ị ga-eluzu kọntrolu jewa wedra na-aghọta ya bụ ihe ka anyị na-ekwe mara ma o nwere ihe anyị ga-ekute ọzọ dị ka ibe ya wee bụrụ ị ga-abụ onye na-atụ egwu Chineke. You must have that fear of God. Egwu Chineke ahụ ga-adịrịrị gị n'ime ka inwe ike gafe ya nwa ga-enye gị aka inwetachi politiks ndị anyị rụtụrụ aka na mgbede a. Inwe egwu Chineke ị ga-enwe mkpachapụ anya. Inwe egwu Chineke ị ga-enwe ndidi. Inwe egwu Chineke ị ga-abịa ọrụ n'oge. Na ihe niile ekwesịrị m ịbịa ọrụ by this time. Ị ga-eji ọrụ ahụ kpọrọ ihe n'agbanyeghị na ọ bụghị gị nwa nwe ụlọ ahịa ahụ ị ga-eji ya kpọrọ ihe. Otu isi handle ọka ka ị ga-esikwa handle your own. Okay. Na-esiri uche there is no two ways about it. Amami na aghọta ị na-eme ya enyi ha maka na ọ bụghị nke gị inwekwa nke gị otu ahụ ka ị ga-eme ya ma ị na-anaghị eteta n'oge a ga-ịmụ ọrụ inwekwa shọpụ nke gị ị gaghịkwa eteta n'oge. Amami na aghọta ebe anyị na-aga o wee bụrụ ya nwee egwu Chineke. Onye ọbụla gwara gị na inwe egwu Chineke nwe ihe dịka o nwere ihe dị iche na nwa nne na nna ya bendịrị dan mgbe ọ dị na nwata ya amata ụzọ Chineke karịa nwa nne na nna ya na-ebe ndị hụ daa. Ihe dị iche na-adị ezigbo ihe dị iche na-adị. Ruo na m gwara gị ezigbo ihe dị iche na-adị. O nwere ihe na-adị iche. Ị hụrụ mkpụrụ mbụ ahụ ebe ndị a nwatakịrị gawa ụka gị kpọrọ nwa gị wee gawa ụka ya nọrọ n'ụlọ na-agba bọọlụ. Nwere ihe a na-eti iche n'ụka ezigbo ụka ahụ hafịa chọrọ ịnọ n'ụlọ ya nọrọ onye na-achọ ịnọ n'ụlọ ọ dị ego mgbe ị na-alọta asị nwa gị werela bọọlụ gbawa glaasị ike egwero gị na-azapụ nwa gị na-azabata ị nọrọ n'ụlọ ụka na-akast nwa gị na-elu uzu na-aghọta aha na-ekwu aha na-aka bụkala wee nwee ike dị mma. Ya mere ka ọ dị na mgbede ajụjụ anyị na-ajụ gị bụ onye na-ege ntị wee bụrụ kedu akparamagwa ị chere na onye na-amụ ọrụ kwesịrị inwe. Kedu akparamagwa dị oke mkpa ị chere na onye na-amụ ọrụ mere gịnị kwesịrị inwe? Ya bụrụ na ị nwere ọsịsa bulie ekwentị gị gbawa site n'akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 4541014 0707 4541014 maọbụ gị gaa na Facebook anyị zibatara anyị ozi maọbụkwanụ na WhatsApp anyị nke ọ bụla ị ga-eme gị gbalịa gba okwu gị nkenke. Mgbede ọma uche na-aga mma na kara ezekpọga ndewo onye na-ekwu eda Ifeanyị okwu JP redio jeneral etinye mmadụ okwu ha jere na local gọọmenti na-akpọ anyị na-ahụla n'ihe okwesị na ihe emebiwo oge mbụ ụmụaka ijere mụọ na ha na-asacha akwa nwaanyị ọga ha na-etinye ihu na kichin to make sure that ọga ha ga-ahụ ha n'anya nwaanyị ya ahụ ha n'anya maka ọnwụ na imege emega na-eme ngala ebe nwaanyị ọga gị nọ nke ga-agala enweghị ụka a ga-etinye na-ekwu okwu ọma gbasara gị ebe ọga gị nọ. Ọnwụ na iwe dị obi ala mara na ihe ijiri enwe ihe ga-adịla gị mmadụ ihu wedata obi ala iji gwa gị eziokwu ọ depụta gị na-azụ Chineke ekele dịrị maka na anọ zuru m mana ọ bụrụ na ndị ego nọrọ ebe ahụ na-eme ngara ka maka ndị anyị bụ mama m nwere ego papa m nwere ego ị ga-apụta ọzọ ị ga-agbakọ ori ma nweghị ga-eji tụọ dị mma ka mmadụ nwere obi umeala ka ndị gị
ọ na-echere egbu aga na-egbula gọọmenti too much. Ọ nwere nwatakịrị anyị na ya na onye Hausa ị na-asụ abụ mụ na onye ede maka ụmụaka m apụtala. Ya bịara within 2 years aga ya ọ bịara anyị na-akwụ ya salary. Mana aga ya mere anyị asị ya ka o jee mụmụ ọrụ eleghị ga-aga aka fashion and design ọ na ha amụcha ya na onwekwanye na arọ ọ na-enye anyị mgbe asị pay ha salary because of our character. Ndị enwe na aka kpara ego na ndewo ya gaziere gị redio general ike agwụla ka ọ dị na Facebook anyị n'ozi nke a si n'aka Blessing Daniel ọ sị mgbede ọma ndị ọma na redio isi ọkpala na zibata ozi gị ọsọ onye na-amụ ọrụ kwesịrị ka anya m egene ruo ya ala ọ sị anyị ndewo anyị ahụ na nke gị na mgbede a Michael anyị nwa afọ ike doro ọ sị mgbede ọma redio ndị eko ọkwa ya ọsọ akparamagwa nke mbụ bụ ndidi na gịnị umeala ya na eziokwu egbe Ruben Chukwudị na-ekele anyị ya gaziere gị nọ egbe Ruben ka ọ wee egbe Ruben mgbede ọma ị ga-agbalị kpọghachi nọ ọ n'ebe ahụ ị ka nọ ya ikuku na-enyetụ nsogbu mana gbalịa kpọghachi nọ ịkpọghachie gị nwe ike tinye ọnụ na ya bụ okwu a anyị ji n'aka na mgbede a ọ n'ebe ahụ ndewo gaa n'ihu ya dịkwara gị nụ onye na-akọ bụ edimọndụ isi afara ihe na nwatakịrị na-amụ ọrụ pesọf kwesịrị na-eme ọrụ ịbịa n'oge ọ na-abịa n'oge pọl ya na-abịa ya zụtacha shọp ezi ihe a ji amụ ọrụ mbọsị ụka ọ bụla ya na-ajụ ọ na-ebi ọ mbọsị ụka ya eje na-agụ ọrụ ya je oge ihe ọ ga-emere chuorie mmiri karịa meshin ma moto ihe ọbụla ọ gị ya nwere ọ na-eme ihe ndị a ọ gaghị afụta na were kụzieri ọrụ ọfụma amụta ọrụ ọfụma ndewo ya gazie ịnọ nwoke ọmenye ọha ọ n'ebe ahụ na mgbede a ọ na-uche nne m ehihie ọma ndewo lara nwoke ekelele m go anụna m ichekwu ya mara mma o nwedịla manye kpara ụbọbọ n'oge gara aga ịmụ ọrụ edika onye gbaga odibo ọwụ ihe mmadụ eji enwe ntachi obi ọwụlọ afọrọ anyị ga-enwe ntachi obi ji na-amụ ya ịmụ ọrụ inwe ndidi ezigbote ndidi nsọpụrụ mmadụ ịsọpụrụ ọga ya ọwụlọ ọ gwara gị kpochi gba gị ga-eji otu ahụ na-eme ya ọwụ ya wụ mmadụ enwetere ọ chọga oge ọ mụchara ọrụ o nwere ndị na-amụ ọrụ ha mụcha ọrụ ọ gaghị ebuo ha ya wụ tus na ihe ndị ọzọ ya ze ga nwunye ya wụ spana na ihe ndị ọzọ ya ze ga nwụọ iji hụgata onye ahụ biri ofe ya ọnị na ọrụ irube isi ahụ onye ahụ rubere oge ahụ na-amụ ọrụ ebi ọrụ n'oge irube isi ịhụ na ọụlọ emege ga-ewere anya iri na ha ahụ emege oge anyị na-amụ ọrụ 1973 m mụrụ ọrụ ha mụsiri bicycle repair oge ahụ chefu arụ ma ọ ga-akụziere gị ihe ga mụta hụ ya ọ bụ iwere playa dọrọ gị na ntị gị ọ na-adọbịa dọbịa hụ ka ahụ agbata hụ ya ya ga-akụziere gị ya taa echi onwe ihe ị mụtara na ya ọ ga-edọrọ gị ma ọ were spana kụwa gị isi ọbara ya ekwo ọ gbata hụ ya ma ahụ emere gị ladis n'ege ya taa echi lekwe ị ga-eti gị anya hụ na ka ị mụtara ya wụ nke ị gharakwa ime misteki ahụ ọzọ ụmụ ọrụ mara mma ọ bụ onye nwere ndidi ntachi obi n'ihi na ịmụ ọrụ dị ka onye gbago odibo ọ bọị ọ ụlọ ebire gị ibido oge ahụ m na-amụ ọrụ tupu mejegodi bido ọrụ a nọ na Amerịka ebe 3 to 4 months amụrụ m ọrụ a na Lagos so oke ya uhe ọwụ ndidi ọsapili ka echi okwukwu akpụga ya gajiere m ya gazie sapi uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya Chiebuka Bernard ọsọ umeala bụ agba kachasị mkpa onye dị otu ahụ kwesịrị inwe
iji ya otu a ka ọ dị umeala ịdị humble gị wetuo onwe gị gịnị ala dịka onye bịara ịmụ ọrụ Lucy Okerafọ ọsọ uche biko na nha Clara ka o kutetu ume wichi ka nwa ha labidis kwanụ na imagine Clara enweghị ike ikelezi ekele in peace anaghị m aghọta parable ị na-ekwu maka ya ahụna m nke gị anụfọrọ Yunan Chibuokwu m esi ka ikele anyị na ajisi ike n'ọrụ ọma anyị na-arụ aka wike bright nwa chi na-emere m ọsị mgbede ọma Eko FM anyị ahụna nke gị Ivan Okwudere m ọkwa ya Okwudere ọsị ị ga-ewetu onwe gị ala ka ị wee bụrụ eze echi aha gị wee okpi isi mgbidi nke kansụl ime obodo Oru West nke steeti Imo zibata ozi gị mgbede ọma. Hello, good evening, sir. Mgbede ọma. Hello, Tsunamere. Anyị dị mma, gaa n'ihu ịnụ gbapụ ya ọsọ. Okay, ị na-etest microphone. Ọ n'ebe ahụ. Mgbede ọma. Ọ n'ebe ahụ, Uche na Clara, good evening. Ndewo. Aha m bụ Eukaria nke Chinyere Anele. Onye nke si Ụmụọka Egbu na-akpọ. Okay. Onye na-amụ ọrụ kwesịrị idobe aka ya ọcha. Wụrụkwanị onye na-atụ egwu Chineke. Ọwụ ha onye ga na-atụ asị. Wụrụkwanị onye ga-adị punctual at work. Ya wụrụ ma ha na-ebido 7:30. Ya enwe ike bịaruo before 7:30. Ya bịarukwa na mma ahụ. Ya wụrụ ma shop ha adịla open. Ya bịa zaa ya, ọ gaghị eche ka ọ ga ya gwa ya agwa si ya zawa. Betu n'ụbọchị nke taa, ọtụtụ ụmụ ọrụ ga-abịa, ha eburu ekwentị ha pịwa. Ọ gaghị bịaruo, ọ gaghị na-adọzi nso onye ga na-aza ihe. Ma ọwụ ma agwa ha agwa mee nka, agaghị eme. Ha na-ele ụwa n'anya. Agaghị eyi uzu their initiative were mee something. So n'ime ihe niile nchịkọta ya bụrụ na onye ọbụla na-amụ ahịa ga-adị very very humble. Ọ ga-awụ onye nkwakọ, ọ ga-awụ onye nkwato, ọ ga-awụ onye okomoko ịmakwacha ịbụ. Achịkọlatara m Chineke continue kwera na-enye unu initiative unu ji na-ewepụtawa ihe ndị a n'aha Jizọs. Amen. O wee bụrụ ya gaa n'ihu nwaanyị ọma. Ozi n'aka Justice si irete ọ sị mgbede ọma Uche na Clara na ọ bụrụ na ị chọrọ n'okpuru mmadụ mụọ ọrụ na ị ga-awedo onwe gị ala wuru onye nwere obi umeala rubekwa n'isi ma nwekwanụ ntụkwasị obi na ndekwasị anya na ihe ị bịara ime ndị uchu na gị dị uchu na ihe ị bịara ime nke a si n'aka Dave Rose ọ sị mgbede ọma ihe ọma Uche na Clara ọ sọ ọhụrụ anyị n'anya na anyị jisi ike n'ọrụ ọma anyị na-arụ na anyị jisi ike na David C MCC ndewo ya gaziere gị nọ David ka ọ dị ịgbamọrọ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere wetara gị akụkọ ụwa bụ nke ga-abịara gị n'oge na-adịghị anya n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Echo FM. O were aka ya dara onwe ya atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịa gbaa ama ihe nri n'ikpeazụ gerenụ akụkọ ụwa nke mgbede taa bụ Weneside abalị 22 nke ọnwa asaa afọ 2026 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha tata bụ Nkwọ na mbụ gerenụ isiokwu ndị ahụ bụ
isi mụ nwa bịara nnọọ lechaa anya wee si oke ka m malitekwawa okpo. Na mgbede taa onwe ka isi tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anụrụ na gọvanọ Oti ekpeela nkwa ịtụtegharị ụlọ ọrụ na-arụpụta akwa akpaete na steeti Abịa. Ị ga-anụrụkwa na gọvanọ ụlọ ọba ego ala anyị akọwala ihe mere otu narị naira na narị naira abụọ 100 naira na 200 naira ji wee dị ụkọ n'ala anyị. Ị ga-enwekwa ohere nụrụ na mba Italy agagharịwala ikwupụta Guardiola dịka onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba ha. Ngwanụ tọọrọ m ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka ị nwee ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ m na mgbede taa. Onye gaji wetara gị ya bụ akụkọ ụwa bụ mụ nwa na onwe m, Uchenna Clever Godwin Ọnụọha. Gọvanọ steeti Abịa bụ Alex Oti emeela ka ọha na eze mara na ọchịchị ya na-agbasi mbọ ike ịtụtegharị ụlọ ọrụ na-ahụ maka ịrụpụta akwa akpaete bụkwa na akwa eji mara ndị steeti Abịa. O tikwuru nke a dịka ọ na-anabata nwunye onye isi ala Bola Tinubu bụ Oluremi Tinubu na steeti Abịa n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee. Dịka ọ na-ekwu okwu mgbe ọ nabatachara nwunye onye isi ala Tinubu bụ Oluremi Tinubu, gọvanọ Alex Oti gara n'ihu mee ka ọha na eze mara na ọchịchị ya esechala atụmatụ gbasara ka ha ga-esi atụtegharị ya bụ ụlọ ọrụ na-ahụ maka ịrụpụta akwa akpaete na steeti Abịa, ma rịọ nwunye onye isi ala Tinubu bụ Oluremi Tinubu ka ọ nabata ka ha na ya gbakọta aka rụgharịa ya bụ ụlọ ọrụ na-ahụ maka ịrụpụta akwa akpaete n'ụdị ọ ga-ada ụda ma dịkwa tamtam n'anya. Onye bụbu onye isi oche otu pati APC n'ala anyị bụ Abdullahi Ganduje apụtala jiri ọnụ luo ogbunigwe ma kwuo na Peter Obi na Rabiu Kwankwaso enweghị ihe ọ ga-ewe inweta mmeri na ntuliaka elu onye isi ala afọ 2027. Ganduje kwuru nke a dịka ọ na-agwa ndị nta akụkọ okwu n'isi obodo anyị bụ Abuja, bụ ebe ọ nọ kwuo ya hooha na Peter Obi na Rabiu Kwankwaso ga-akụ afọ n'ala na steeti Kano na ntuliaka elu afọ 2027. Ọ gara n'ihu kwuo na mmadụ abụọ a egosibeghị na ha nwere ihe ọ ga-ewe ịbụ onye isi ala Naịjirịa na osote onye isi ala Naịjirịa. Gọvanọ ụlọ ọba ego ala anyị bụ Olayemi Kadoso apụtala kọwara ndị Naịjirịa na ihe mere otu narị naira bụ 100 naira na narị naira abụọ bụ 200 naira ji wee dị ụkọ ka ọ dị ugbu a n'ala anyị bụ Naịjirịa bụ maka na ejizi igwe ọlọrọ ọhụrụ eziga ego ugbu a, tinyere na ihe ego ndị a nwere ike ịzụtali ka o si wee dị ugbu a n'ala anyị bụ Naịjirịa bụ nchọnchọ ihe. Kadoso nyere ndị Naịjirịa nkọwa dịka otu kọmitii ama dịka Monetary Policy Committee nwechara ọgbakọ n'isi obodo anyị bụ Abuja. Ọ kọwara ya bụ akụkọ a na-ebugharị n'ụlọ ọba ego ala anyị bụ CBN amachiela iji otu narị naira bụ 100 naira na narị naira abụọ bụ 200 naira azụ ihe dịka okpokpo asị, ma kpuo ya hooha na aka na-ejikwa ego ndị a azụ ihe n'ala anyị bụ Naịjirịa. Olayemi Kadoso rịọrọ ndị Naịjirịa ka ha gaa n'ihu na-anara ya bụ otu narị naira bụ 100 naira na narị naira abụọ bụ 200 naira mgbe ọbụla ha na-atụ mgbere ahịa. Onye minista na-ahụ maka nchekwa n'ala anyị bụ General Christopher Musa apụtala kọwaa ya dịka okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na ọ na-ama amụma ịgba arụkwaghịm. Ya bụ General Christopher Musa kọwara akụkọ dị otu a ndị mmadụ na-ebugharị dịka okpokpo asị dịka ya na onye isi ala Tinubu nwechara nzukọ ime ụlọ na Aso Rock dị na Abuja, bụ ebe ọ nọ yi egwu ịdọkpụrụ ndị na-efesagharị akụkọ ụwa dị otu a gaa ụlọ ikpe. General Musa gara n'ihu kọwaa akụkọ ụwa dị otu a ụfọdụ ndị mmadụ na-ebugharị dịka aka ọrụ ndị okwu gbasatara nchekwa ala anyị na-anaghị amasị.
akụkọ a nụrụ ekpuola na Pep Guardiola n'otu na-ahazi egwuregwu bọọlụ na mba Italy bụ Italian Football Federation enwe na ndakọrịta ntị gbasara ka Guardiola ga-esi abụ onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba Italy. Ya bụ akụkọ a nụrụpụrụ n'otu na-ahazi egwuregwu bọọlụ na mba Italy na-ama amụma ime Guardiola onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba ahụ n'ihi ịkụ afọ n'ala ya bụ mba Italy kụrụ itozu oke maka iko mba ụwa bụ World Cup ugboro 3 ya na ọpụpụ Gennaro Gattuso pụrụ dịka onye nkụzi egwuregwu bọọlụ mba ahụ. Ọ dị nnọọ mkpa ime ka ị mara na ya bụ Guardiola a na-ekwu okwu ya ji aka ya bụrụ ngwongwo na ngwongwo ya si n'otu egwuregwu bọọlụ Manchester City pụọ dịka ọ nọchara afọ 10 years n'otu egwuregwu bọọlụ ahụ bụ ebe ọ nọ mabute iko Premier League 6, iko FA 3, iko League Cup 5 na otu iko Champions League. Mana ka ọ dị akụkọ a nụrụ n'ụbọchị taa ekpuola na ka ihe si aga ugbu a na Guardiola nwere ike ịbụ onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba Italy. Anyị gbamụrụ nze ma mụọ ọzọ o zochala ma gbachaa asị ebe ọkụ nyụrụ si wụsara ya ọwa maka na ọkazi anaghị eju akpa amachie ya ọnụ. Ọ gwụlanụ ya bụ akụkọ ụwa na nke mgbede taa, mana tupu m achịkọba ya geghachikwa na isiokwu ndị ahụ bụ ahụ ya ebule ma sị hapụ ili dike. Ya bụrụ na ị geziri ntị nke ọma na mgbede a, eji m n'aka na o nwere ka m si mee ka ị nụrụ akụkọ kwuru na gọvanọ Oti ekweela mkpa ịtụtegharị ụlọ ọrụ na-arụpụta akpa ete na steeti Abịa. Emekwara nke ịghọta na gọvanọ ụlọ ọba ego ala anyị akọwala ihe mere otu narị naira na narị naira abụọ 100 naira na 200 naira ji wee dị ụkọ n'ala anyị. Emekwara nke odo oge anya na mba Italy agbagharịwala ikwupụta Guardiola dịka onye nkụzi ọhụrụ egwuregwu bọọlụ mba ahụ. N'aha ndị odee nke ụlọ mgbasa ozi redio anyị bụ ndị aka na-aghọ nkọ bụkwanụ ndị ji nwayọọ chịkọba akụkọ a, ka mụ onwe m bụ Uchenna Clever Godwin Ọnụọha bụ onye si n'olu ndị ngere mee ka ịghọta ya n'asụsụ Igbo ji asị nọrọ ebe ahụ emela ngagharị. N'oge na-adịghị anya mụ na nwaada Clara nwoke ọcha ga-alọghachi ịbịa lee ya bụ ụdara anyị tanyere eze razie ya ka ọ dị dadarara n'ihi ya ka ọ dị agagharịkwala agagharị